One virgin don't fall for God, match up. He don't fall for God, match up. Elijah don't fall for God. Elijah Enugu don't fall for God, match up, match up, match up. Ay. Woto fondoka, woto fondoka. Woto fokwasị na Igbo. Mba je mewe brother, ejekwana egoro nkwụ rie ezigbo nri. Tawo nga bụ ọnụ me 100 days fast. Onye ala na-eme 100 days fast na obodo enwere pure water. Makwa mmadụ onye ga-anwụ during the 100 days. Ite na onye moto gburu si eme 100 days fast na ga-apụta mee announce. Ma mmadụ onye bụ afọ ime ga-anwụ during this 100 days fast na-eme. 100 days na 3 months. Ị na-eme 100 days fast. Nwere ka mbọsa pụta n'ụnụ ka asị ndị ihe ọjọọ mere pụta bịa nye testimony. Bọsọ bụ na ihe asị ndị ihe na-esiri ike pụta bịa nye testimony. Efu na ihe ga-apụta ebe a ga-aka ndị na-ebiagosi na nwere ihe ọma mere fa. Ịla basa n'atani. Ya gụrụ gị egwu akpata oyi. Ịla basa n'atani. Ịla basa n'atani. Ịla basa n'atani. Akwakwara n'enobe o. Ịla basa n'atani. Eji ntu ịkpọdo mmadụ ntu nnọọ ijide mmadụ aka were 3 inches kudia ọ dapụrụ n'elu ntu ahụ ọjọọ kpodo inwekwa na obere uche ya were ntu kpọọ ya n'aka kpọọ ya n'ọkpa kpọọ ọha ngezi otu ahụ kwụrụ dowe isi straight osi ebe a dapụ ma wee kpọọ mmadụ ntu n'ọkpụ dị mkpọ ya eti ọkpọ ya agba gị n'eze Karado ya agbagide eze dị kpọrọ ya ntụ n'ụkwụ kpọgide akpọpụ ofu were ofu tụkwasị n'ofu kụgide kwe ha ma kụgide ọba na nke ọzọ bazie n'oisi ntụ ahụ ne ka ọlazi otu one gbọọ Emeka nke abụọzi ntụ na nke ayọn mbụ rọd eji erụọ na head bridge ndị ala unu enweghị uche Baịbụl ga-eme gị macha echiche eji ntụ kpọgide ntụ kedu ụdị ntụ a na-eri ya na building material enyi nwoke na-atụ ntụ na building ka nje jụwanụ fanụ kpọọ tamtam enyi nwoke nọ na building ma nwee ebe a na-ere ntụ eji akpọdo Jizọs n'obe na building ndị ụzụ ma ọ bụ ndị ụzọ a na-akpọla spring ebe a wee kpọọ ogologo ntụ ịmakwa ebu ntụ ịkpọgide mmadụ kpọọ ofu kpọpụ nke ọzọ emekwa ya ka otu a kpọọkwa nke kpọgide kpọọ ọnọrọzi otu a ka ọ nwụọrọ onye ụmụ ojii ma onye agụlụzi Igbo nwụchara ma ndị ụmụdịọka ma ndị achị na ihe niile ahụ na ndị akpọ Jizọs nwụrụ ndị akpọ niile ịhụrụ ya kpọdụ ya n'obe ezigbo mmadụ nwụrụ ndị ụzọ ụwa Fulani na-egbu ndị eriri nọọsụ Eliza ekene gị ezigbo mmadụ na-akpọ gị ntụ nwande ka anyị tara ya jee jide nwa okorobịa weta ntụ ka ị kpọdụ eze ga-adapụrụ na ma ana m abụrụ Ezeaku nwa okorobịa dị 30 years ịchịkọtara ọkpa ya na-abụ ọnụ dobe ya na iheda wee kụbu ya ntụ kpokpokpokpokpokpokpo ntụsi ebe a bụ ebe kụgide ya nke aka kọọ oke ọ gbasara ya gbazụ ka oge ọ gbasara ya otu a kụgide otu a kudo nke ịmakwana ịkụdo mmadụ ntụ n'aka weeti onye a ga-adọkapụ aka ahụ weeti onye azụ onye nwụrụ anwụ dị 30 years ịkụdi ya ntụ were ntụ kpọdo ya n'aka ụtọ weeti ya ga-adọkapụgodo a na-arụ ya from that ọ nọrụnụ ka ihe te na-egwu onwere ka ọ nọ otu a ọ ga-anọrọ otu a because ọ ga-aghọ mmadụ ka ọ bụ o mego otu a then ntụ a ga-esekarụzi a na-arụ ya inweghị sens kpọdoro gị onye nzọpụta anya ma ahụhụ onye nzọpụta ntị m anụwo ihe ọma ọ na-eme mgbe ị na-agụ ka gọvanọ gị bụ ego gị na-eri mgbe ị na-ahụ onye nzọpụta ka ha sọpụrepụ na-eburu ego gị onye eriri eri Jizọs eriwo gị onye atala ata ịma na atawo gị dekwe nwụọ mmanya rie nri ya anwụkwa na fasting ya egbukwa gị ya nkwa na fasting akpọdoro ntụ n'aka ọ nọrọ n'otu a o merụ like this azụ onye nwụrụ anwụ ka ekodokpuru ihe n'obi nwere eji kedo ya n'isi n'obi enweghị emegode experiment ihe a na-ekwu na onye nwụrụ anwụ na-enwe eziwe na-da control arụ ya ka ịkodoro nọrọ otu a ọ nọrọ like this nọrọ otu a n'elu osisi akpụwara akpụwa kwụrụ so otu ọfụma otu nọrọ otu
onye a ga-eme otu a nke o ji bụrụ mmadụ ara aka ya ga-adịzi like this iyote na-egwa ka ya dodo otu ọdalụ like this because ebe niile enwezi weight gị ihe nji na onwe otu agịda na m ka na-enwe muscle. I'm still controlling my muscle. If I'm no longer control my muscle, this place is flexible. It will do like this. Onye anya nọ otu a iyote na-egwu na-akọlụ gị akụkọ Michael Ezeaku. Ndị be anyị na-ebelieve nkụ eri before. Onye mgbe Michael Ezeaku na-akụ ihe niile ndị be anyị bụ na ọhịa na-akọ bụ ikwu eziokwu enwere isi agwa gị na-akọ akọ Michael Ezeaku. Iyote na-ekwu amana ọjọọ akụkọ ifo ka ọ na-akọ iyotago na ọ bụrụ ihe dị real n'ogodo ọsị gị na fugboro ma omeka agụ ji opi mee nka ndị be anyị na-eji ya abụ na onwere ebe o merụ ikwuzi ụkwasị gị na akụkọ Michael Ezeaku ka ị na-akọ yatago na-agwa gị common sense abụrụ gị ihe ọjọọ na-eme miracle kpee ekpere ka m kpoo isi emerigo m unu ihe m ji agba m 1 million zero mgbe m bidoro ihe ọfụrụ 2020 na-ama m ogbute ebit go m hands down very soon omenala bụ ụzọ ego ga-ebido na village na-azụ biya adịghị na village ibewezi eke m agwa and ọ bụrụ na ị nwere ọrụ na ị chọrọ ọrụ bịa anyị ga-eme gị employ ka ije bidola anyị ọgbakọ omenala bụ ụzọ ego anyị na-akwụ gị ụgwọ ọ new pattern nkịta. Ọ bụrụ na ị gụrụ akwụkwọ pastọ ọ nọ seminary school na ị chọrọ ije elu Chukwu okike abịa ma ozi bịa ka anyị mee gị employ tie ego ofe bekee gụrụ omenala bụ ụzọ eziokwu iyiri akwa ndị nwere obere gị yafa akwa ndị ndụ omenala ga na-eyizi so fada yiri konkonsa nke ya na-aga anyị yirikwa nke anyị na-aga fada na-asị asa ya na-adọghachite ụmụ ha nwee crusade ihe dịka ebe na anyị etinye crusade nke anyị ebe ịghọta na-egwu 1-1 ha gwacha ndị mmadụ na ha ga-azọ agwọ ọkpa na ọmanta agwa ha na-asị na Okeke chapter 10 n'iru agwọ nsọ tụọ gị ọnụ ihe asị sịwara eri nwa mụrụ gwa m na Jizọs na-abịa bịa ebe ka ebe ya abịa Naijiria bịa fụ Tinubu Naijiria enwere no ike ka Tinubu nnọọ Tinubu anaraba na-achị 200 million people ma gwa ebe Tinubu bidoro build gide grassroots ya plan gide onwe ya wee nọrọ ebe ọ nọ common sense practical onye ya arụpụ ya n'ụzọ ọ na-aga na ọ chọrọ ịbụ president ọ bụgo gọvanọ of Lagos chizuo ya 8 years if I'm not mistaken go 4 years ka ọ chi 8 years wechi ọ ga-abụ president Nigeria onwe ya nọchiri ụzọ rupia he has been into power into government since then that all president ị na ebe a na-eme enu nwere ọkụ a na nwere ọkụ Jizọs chukwu anyị ma tupu onye ọcha abịa egodo afọ niile anyị na-aza ebe a oge Chika oge Chukwu ụka ụzọma Chukwu na-enecha afọ anyị na-aza ebe a okwu dịrị Chukwu afọ niile ka anyị na-aza tupu onye ọcha abịa bịazie na-agwazi oge Chika na chi ya ahụ mụtara nwa na abịafa na afọ ya bụ Jizọs ọ bụrụ Islam bịara gwa gị na ọ mụtara Muhammad ị bụ onye riri eri egbugharị gị brain ya na nwere onye na-achụ akpa gị bịa ka imezi ya n'Igbo bịa ka ekochapụ gị kọbụwel ekwere gị n'anya ka ị bụrụ ọkụ na-enwu enwu ka ị lepịawa ndị a ha na-eti oligoso anyị nwa na-awa ọjụ anyị na ha n'ebe anyị were ọjụ na-ekwuru ndị iche ọkụ emenwuru ebe a wandị my advisor gị nwa kpọta mbọ ya mee m mgbacha abọ bụrụ ihe mbụ tata gị na-akụziri m gị kụziri m ka esi akọpụrụ 911 His Excellency Amechi Mba ekene gị ọ ga nwachi na-emere JP His Excellency Amechi Mba ọ dịgoro gị na mma ọ dịgoro gị na mma ọ ga-mabụdị onye nwanne gọvanọ anyị nwere hie ọ bagoro ị na-agụ Baịbụl na ene gị na ume gị na ume iji agụ Baịbụl na ume gị tinyere foto Jizọs n'iru fonu gị onye egwu foto anyị tinye n'iru fonu gị na ụmụ nwaanyị anyị gaa na-eke iti ka ụmụ nwaanyị Igbo nwee sens ka ụmụ nwaanyị Igbo na-ewere Baịbụl bụriche ha brain nwaanyị Igbo fụgo na-eti Holy Ghost fire ụdị mmadụ anọrọ na Maazị Debere ndị dị Igwe deje my brother rapụ ndị mgbu ndị eriri eri ya rapụ ndị ahụ na ere ohere ere ịma gị nkịta ọhịa ma ọ bụrụ ndị be anyị anyị apụta gị ife nke Nsụka be anyị ebido obere oge ka anyị chaa dis people ọkụ nwee ndị pastọ na-abụrụ okwu asị
I say more, you know, say more, that the Lord loved me, God loved me. And I come to London, over that, I come to Bonyozo and over. He said, the Lord loves me. Yeah? And I want you Spain, over that, I want you Benaja Mogo. And I say, the Lord loves us. All of I am, I can only get hope. I got I am a wakaran kobe. Imori ye abona ebongi adosangi doriegi ebongi adoriengi adosangi eme I am bully. Fruga bendo ya bende na na icho egozi mmadụ emewa kotu. Anything otu a gbuo ya fada mego otu a gbuo ya that is it. Boya, ando ya na-eme gị n'ime ụlọ ụka. Anya yogi ịnwụ mmanya bụ mmehie, ọ bụ njọ ndị ala agụ ihe mmanya gụrụ n'ụwa na-egbu na-eji adoration ibe m ga ha na-alacha ga mbụrụ ọnụ ndị nọ mmehie ma nọọ bondage so bụ ezigbo mmanya ga bụrụ die by fire ga reality. Furia, ndocha package jena mmanya nke ọdị na bottle. Ana eme import. Nkwọcha ndị na na rụpụtara university niile ijere onweghị ije mepụta ka esi ile nkwọcha esi. Bụ ọnụ ana m alacha aka mmeche ibucha ọ na-ekala m mma. Ndị 100 days fasting. Wega ụmụnne nsa agbachara egwu Davido ebe na nọrọ ebe a na-ata ahụ. Davido a na-eri ụwa ọ na-eje program na Casablanca ọ na-eje ebe. Tielo Emeka geze good Davido na-ewu it's you or whether this girl is cool, go for weather. I am jumping. Yeah, Davido then well on we again never na-ebu ọnụ. Mpa Davido mesikwe win na gọvanọ. Mpa ga-ekwube okwu iso gọvanọ na 100 days fasting. I go to Fida na agụ hip hop na-enwele onwe ego. Na ebe a na-akọlụ oge Elijah ji gba nnụnụ ji gba Elijah. Davido eme ego na Davido ji efu private jet once. Ife no go Davido ebe ọ na-eje ebe ọ je adoration. Na ebe a na-akọ bush. Bụ ọnụ mee fasting. Ndị na-alụ ka mechere kwete na ọ na-eme arịrị. Ọ na-ekwetego na omenala na-eme ọkụ ya. Jizọs na-akpọlite onye nwụrụ anwụ, mma gị nwenye ya, mpa ga nwenye ya, zọkparụ na nwenye ya. Na we fly. Anyị nwa ndị omenala bịa na fly, anyị na-eri ezigbo nri, na-anwụpụrụ onwe anyị mmanya, na-ebi ezigbo ndụ, na-ekwu eziokwu, face reality. Unu bụ okwu asị na hope na okwu asị na-ebu ọnụ. Ị ga-enwe intestine problem. Bụsị ị ga-enwe intestine problem, a ga-ebute gị n'ụlọ ọgwụ anyị. Ebulu gị jee n'ụlọ ọgwụ nwa vejidi nwere ga maturity gị ị na-anwụọ before fada bịa nye gị anara ego n'isi gị. Gwa gị na nna m nwa nkwụ n'otego Jizọs ịbụ mgbuwere Jizọs efi. Nna m nwa nkwụ Jizọs eriela mmugu. Otego nyewere fada ọsị m don mention. Fada nalụ m ego efi. Si m gboro Jizọs efi m weta cheki m ka m na-enye ebe a na mgbe m na-eje Catholic Church ebe a. Nwere cheki m nyefa before 8 o'clock ha echego withdraw the money. I swear. Before ị na-ekulite n'elu bed diamond check m nyere before ị na-ekulite n'elu bed kpakpakpa. Ime change mind je withdraw ego ka ha mali ihe. Nye nalụ m ego, Reverend Father nalụ m ego. Ọsị m ya ọkwa Jizọs ka ọ nabata the money. Wee gụgharị m egwu na-asị nere ya na-ekwe ya gọzie ya nna ka ọ dị mma igosi na ị ga-anara ya n'ego m. Chineke mugu nwee level n'ego m tara afọ na mgbuka ayọn kubie m aka wee nye gị. Isi m yọwazie Jizọs ya na-ekwe ya nara ya gọzie ya nna ka ọ dị mma igosi na ọ ga-anara ya. Chineke ya na ya I wish na m one day Yesu misi mbịa kpọọ ha taa ya ebe ha nye m ego m. Ego na ala m kesi m yọbịa nara ya gọzie. Nye m nke gị.
tọrọ ndị nche nna m nkwụ tọrọ ha nkwụ na-enye Jizọs abụ otuto gụgide egwu ọnụ m chọrọ na one side na nna agụ egwu ba na abụ adoration na ihe o mekwa na ya ọzọ. Kedu ihe o mere? Ị nwere ọkụ, mmiri anaghị agba, ụzọ adịghị mma, kidnap everywhere, insecurities, ndị Hausa na-achị gị sị m gụwara ihe o mekwa na ya ọzọ. Asị m ndị iche lekwa na nkwụ anụ nwaanyị gọ n'ọfọ na si ka ọfọ lee n'isi onye ọbụla si nwoke na isi nwaanyị dịka anyị na-atụrụ nkwụ ana site n'aha Chukwu na ndị a na nna m bụ ọ nara m nrie orie igboro ndị iche anụ ha rie irie, ịkpọrọ ha mmanya ha nwụọ ịnwụọ. Ọ bụ eziokwu? Ọ bụrụ nri ka ị godolu nye ndị iche farie ịtụsala fa irie, mana pastọ nara m sọ ya erie ọkụkọ rie ma ji rie ma ede. Pastọ nara m efi ogbuo rie so ya nwa fada the same thing. Mana ndị iche bụ inye ndị iche gị na ụmụnna ga-atụke jee jụọ eso nwere anụ egburu n'obi ndị iche ofe onye na-eri a na-ekegide eke to the last nwoke mere exist n'obi ahụ onye bụ onye anya na nwanne ya. Na be nna m onwe anụ ịkpọpụta n'obi be anyị bụ ụmụ onweta Ezike bụ obi ebe m si pụta. Onwe anụ ịkpọpụta kịta ka i wee godo obi ụmụ onweta Ezike ma ọ ka ime sara aka egbuo ya n'obi ụmụ onweta Ezike, a ga-egburigide anụ a from ụmụ nwoke niile dị n'obi ụmụ onweta. Onye ọbụla ga-eketa anụ, ma ndị na outside ụmụ na-ewechite eri hetago. Mana nke a bụ ịkpụrụ nye fada na-arịa, ịkpụrụ nye pasọ na-arịa ya na ụmụ ya na-akpọ mọrọmọrọ arụ ha dị fresh. Gwa gị na ọjọọ eso na-eme ha mma. Suleman ji egoro private jet tinye nwunye ya, tinye ụmụ ya, tinye tọkparị ya, tinye adị ya nwaanyị jamọ ndị ori gbagide egbe na dị moto ọba ahụ ejideze mmadụ 16 isi ya na moto ọzọ gbagbusie ọpụta Sunday gwa gị na God protect gonye na family. Ime nwere isi m